Ọ bụrụ na ị nọ ngalugbo ene iwe onye ọka, ị na-ekwute ọka ọfụma, ị wụrụ nwoke wụrụ nwaanyị, ị maara akọ ọnụ gị kwucha gị chefuo. Ngwa bịa keta. Anụ m otu nwanne anyị nwoke akpọ m na fon sị m nwanyị mba nnọọ mza na m nwere akụkọ na ogbotewara ya ụmụnne enwebe eshi emetehụ na ụnụ taa ya ụta ma gwakwana ya na ya emetehụ ebe lugbo ene na nwanyị mba nnọọ na ya alụọla nwaanyị ji nwaanyị ya lụrụ awụghị onye ya chọrọ ịlụ, ọwụghị onye ya n'obi ịlụ, kama family pressure. Ha sị na ha ndị obodo ha na-alakọma nwaanyị from obodo onụnụ ya chọtara nwaanyị na ya n'obi, na ya chọta onye ọzọ n'obodo ha, mana ọ bụrụ obodo a ọ na-aga, steeti ahụ na ọ na-aga, na nwaanyị a wụrụkwa good na ọ gaghị abata ebe na ọwụ good ugbu a, ihe ọ ghara onwe na ọwụ uji good, na ọ bata na ọsa ahụ abalị ole na ole na ọ ga-asapụga uji good hụnụ ọ ghara megharịga ya anya dị rii karata ị ga-apụta dịka onye si obodo ahụ. Nne ya gbagburu ishekọ n'ala na na-eme eme na ọ wụghị ebe a ka nwaanyị ahụ ga-abịa. Nna ya sị na ike ọ ka adịghị ya, na ya gwachana ya na okwu na ọ final. Ụmụnne ya sị mba, na ọ gwụla naanị ka diọkpara onye face the entire family, na ọ gịnị ka a na-akọ ebe a, na ọ bụrụ na ya sị na ọwụ onye obodo ahụ nwaanyị ahụ onye bara anya, na sị hapụ ya na ọ ya na ya bụ ọ na-ebi, na ọ na-asachi gold, ọ na-asachi aluminium, ọ na-asachi gbokoja, na ihe ọbụla nwunye ya pụtara sachicha, ihe ọbụla ọ sapụtara wụsị ihe ọgwụ na ọ ya na di ya na-ebi. Mpa ha dị very stubborn, na senior brother na-enye advice na ọwa onye obodo ha kọlọrọ, na gịnị ma ọ gaghị obodo a galụ nwaanyị, na ihe ha na-eji akọchapụ okwu diọkpara nne ma ọ bụ na okwu a ihe adagide ya alụ na onye ke onye obodo ha, onye ehwotere ya, nwanne mma ya hwotere na ya nụrụ na ọ chọwala ịlụ nwaanyị ha, ka ọ chọtara obodo ahụ nọ na ya enyogekwa ya enyoge, na enwere nwa ya hụrụ ugbo ene ya ele anya na ọ nwanne mma ya ya soke ka ya hụ na onye ọwụ ụta ka esi hụ the lady, ya sị ngwanụ na ọ dịkwa oke na ọ wụta esi lụọ nwaanyị ya na ya bi taa. Ya sọ nwunye ya kpere nwunye nwanyị mba nnọọ mza na nwunye na-ekwu okwu too much, na ọhụbe okwube, na ọ na-akọ ọnụ, na nwunye ya kọọ ọnụ na ị ga-ebegide be akwa 2 days, akọ ihe ọ na-akọ n'ọnụ ya kọcha ya mụọ ọnụ ya chere na ọhịa eji mara nwunye, na ihe nwunye na-emeziwo ya na ya bụ obi ọ ga-ịkọ ya ọnụ, onye ọ na-eji akọ ya ọnụ bụ mpa ya. Ọ sị na mpa ya wụ onye nshi na papa ya wụ onye nshi, na nwanne nwoke wee na mpa ya jiri nwanne nwoke gbanwee uche ya na ọhịa nwunye ya lụrụ eji ego lụ na-akọ ya n'ọnụ, na ya na-ebiri n'ụlọ ihe ọ na-akọ ya, na mpa ya wụ onye nshi, na ọwụ nshi mere otu ikpere mpa ya ji kpọkpọ n'ime, na ọwụ ihe o gworo fesara ndị mmadụ ka ọ gara aga zoro na ama ama dịtị na akpọkpọ ya ikpere n'ime, na mma ya na ọkwa ọ ga-ekọ ya, ọ ga-akọ gị ko ya tụọ ya sha na ya elegiri ya sọwa ọnụ ụmụ nwaanyị agba ya nkịtị, ya wụghị onye okwu, ya naghị ekwu okwu too much, ya wụghị onye ọka. Na nwaanyị mba nnọọ otu a ka ya na nwaanyị a shibiri, na obere ihe metụ okori ọnụ gakwuru family, ọ ga-akụ ko ya gwa ya na nwanne ya nwaanyị ka atọ bụ otu anya, n'ihi na nwanne ya ahụ eji nọkat gbakpo ya anya, ụmụazị ibe ya gbaga nọkat dịtị na agba ya gbakpo ya otu anya, mee ya enwe anya mkpụrụ ego, na nwanne ya nwaanyị bụ anya ịkpa na kewudi na ọ ga-alụ, na otu nwoke agha ya aka ma ọ bụ ya na ya ga-eme ihe na ya nweta na-emeta ala oji bekee, ọ na ọlụghụ dibịa wa agadi nwaanyị na ihe ya ga-eme ya n'ọnụ ya ga-akụchali, ọ ga-agwa gị gwa ya na famili ha bụ nlo, na ọhịa onye ọbụla n'ime ha na famili ha ji burucha nlo, na mpa ya na ikpere ya kọkpụrụ n'ime mma ya mgbe niile mma ya were otu ukwu akwa tapa aka n'ukwu esheki ukwu ya n'ihu ote mma ya na-eche behavior ka ị ga-eji ama ụdị ndụ obiri na agba obi. Ihe a dị too much, ya gwawe ya okwu ọnụ si ya nne ya sị na eji Chineke nna bi n'eluigwe rịọ ya na enwekwala echi ya na ya ga-eme ihe again o metụrụ famili ya, na ọ nwakwala ya nwa, na enwekwala ihe na-eme n'elu ụwa next time ya na ya abụọ na-ekwu ya anaghị akọ ya ọnụ, ya wụghị onye ka ọnụ, na onwe ihe we iwe na ogbosi iwe otu ọsọ iwe ya lọta ha ngwa ngwa, gịnị na-esekwana mgbe ụfọdụ ọsị ya lụrụ late and ya dị used to okwu taa kwuo ruo echi ya ga-atọpụrụ ya ọnụ, na ya na-atọpụrụ ya ọnụ, na ọ ya na-eji nkịtị agbachefu ya anya
na ọ ga-anọ n'ikwu ọka ya arahụ nga ya ụrahụ enwe ihe ya ga-adacha otu ndụ ụra tete hụkwa ka ọ nọ na kichin egwugwege ogwugwere ebe na bedroom ogwugwere ga na kichin ogotu aka ọ ga na-egwugwere egwugwere bịa egwugwere ya arahụ ụra onwe ya ụra ihe yote na ebe o shiri biri amaghị aka ọnụ ya amaghị ekwu o mecha ọgwụwa sị na ya dị very wicked na ya dị very wicked na ya kpọrọ obi na ya ọ na-awụ ya ekwue ọgba ya nkịtị ahụ ọ na-agba ya na ọ pụtara na ọwụ na ekwucha ya eriwa na onwe na ekwucha ya ga-ejiri ike na ya gụkwana ihe ekwucha ma ofekwa iji ike na ihe a na-emezi ya ọ na-akrọsịzi line na-ekwuzi okwu ga-eme ka obi gbawa ya okoro mmanya okoike okoro mpa ya okoike okoro family members ha okoike na nwamba nọ Nza ruo otu ụbọchị nwunye ya even though na ya wọnụrụ ya si ya achọghị ịnọ hakwa aha any member of his family n'ọnụ ya again nwunye ya chọ efile na ọwụ mata as usual gaga ya ara hakwa mmanya ya ịga ebe ọ na-akọ ya ọnụ ebe ọ na-ekwu ka obi gbawa ya ka ọ kapụ ya n'ọnụ ya were iwe n'ọnụma tụtụrụ nwunye that day na ya kọrọ ya ka ọ nwụọ mana okwe ha nwụ na ya kọrọ ya sutere ya ekwukwe ahụ na ya esuru esukwu ya esukwu na mhụrụta na echi apa bread ifile na apa ya na ya kọrọ ya na ihe ya kọrọ ya ihe ka ọ nwụọ because ọwụbụ onye ya chọrọ ịlụ ya bịa cheta nwa ya chọrọ ịlụ nga cheta nwa ya chọrọ ịlụ ya ụmụnne family ya kpahapụ ya kpatazie ntụrụ onye every time ha were ha na-akụ ya ọnụ ya tọtụrụ this woman ya gatụrụ mash na ya kọrọ ya kọga dotia ya laa ya n'iyi gbuo ya ka ọ nwụọ mana okwe ha nwụ na ọ wee nye nwoke bịagazi hụ ihe mere by then ya egbumie na ya ilu na ọ nọzi na lake of fair na ya pịara ya na ya eji belt laa ya pieces lasha ya ibe otere ya bụ na ya pịawashara ya with belt ihe ya kọrọ ya kọchara isi ya akpa akpụ na ọ wee nye nwoke kwa ya aka push ya si ya na-akọ nwaanyị na arọ na-agba ya n'ele mgbe ka bidokwara n'ọrụ nga anọ si madam ngwa bulie ya dee ya na moto buru ebuga ya ụlọ ọgwụ n'ọnụ ụlọ ọgwụ ka ọ nọ kpozie senior brother ya ndị ọkpara nne nwoke si ya bịa leta ya n'ụlọ ọgwụ na ya nwụọna na ya bịa ka ya gwa ya ATM pin ya gwa ya ebe ya denweziri ihe gwa ihe ndị e nwere adịghị ama ya hụ na ya nwụọ gwakwana ya si ya biko na-enwe ihe mere na otu mkpụrụ nwa nwoke nọ ya mụrụ na ya kpere eji aka ya zụọ ya nwanne nwoke ya wụrụ agbaje efeje gawa n'ụlọ ọgwụ lurute n'ụlọ ọgwụ hụ na nwanne ya na ọ nọ very close to death mmiri fonu kpọwa ya na fon si ya na nwanne ya nwaanyị ka edenwere n'ọnọdụ a na nwanne ya ka ya edenwere n'ọnọdụ a ya jụwa sị na nwanne ya nwaanyị gwara na ya ihe o mere nwanne nwunye ya gwawa ya sị na ya ga-agwa ya na nwoke ma ibe ya na nwanne ya ka o mere n'ụdị a mekacha mejọsacha nwanne ya oyi mee ya because gịnị na o nwere opportunity ịlụ nwanne na di zora nwanne ya n'ụwa na ọ ya nwa personally convinced nwanne ya nwaanyị so lụọ ya ọ wụrụzie ya nwa mere nwanne ya ihe na o mere ya jụwa oge nwoke so dị ọ na zoro nwanne ya nwaanyị ya lụọ ya ọndụ enweta na enwetere ya enweta na nwanne ya nwaanyị to nwere somebody nwanne mama ya because if visitiri nwanne mama ya ọtọ nwere nwanne mama ya ebido gwawa ya okwu na ya lụrụ nwanne ya nwaanyị ndị enweta na emere introduce na onye di zogara na enweta ya enweta na ọ na nwoke na-eme ya approach were ya ekwere si o ya si mba na ọ bụghị otu eshiri mee na onye mere introduction na nwanne mma ya gboro nwanne ya nwaanyị si ya bịa o mee introduce ha elekọrịta onwe ha ya sị ka enye ya tara ya na onye di zora na na-eshota ha ali na ọ na-ekwu okwu na ochu zuo okwu ya carefully ọ sokwa ha agbanyụ fon ọ ya ka anọ n'ụlọ ọgwụ bill apụta na ọkwa ya nwa kekwara gaga kwụọ hospital bill nwunye ya lo nwanne ya nwoke agwa nwanne ya nwaanyị si ya kwara ngwongwo lowe etiche ya nwa a lesson na ọ wote nwunye shiri buru ngwongwo lawa na ya na-alụ because gịnị oge nwoke si na ya ga-abịarịrị ka ama ya okwu ọnụ nyekwana ya serious warning rịọkwa n'ọnụ ya ga-akọ ha nwanne ya nwaanyị no condition o ji nwanne ya nwaanyị lowe ya gwawa oge nwoke si eche na mgbe nwanne ya nwaanyị kpere na fon otu ọ bịarutere ozugbo hospital bill pụtara ọ kwụọ ya shi na hospital kpọrọ nwanne ya lawa na ọ wote ụmụ nwoke na-echewe iwe ma ọ na-akpa nwanne ha nwaanyị agwọ ji ebe ọ lụrụ di
o lechaa nwanne ya ozugbo hospital bill pụtara ọlawa ya ga-agba nwunye n'ụlọ ọgwụ bịaza ntụ okpu esi alụwa na ya nwa gbaa moto bịa rịọ ha kpọrọ nwunye kwekwana ha nkwa na ya ga-akọ ha nwunye na ihe a niile ọ nọ na-ekwu na ya na-elekwana anya ka ọ jụọ ya sọ gịnị wụ ihe nwunye ya mere nwanne ya nwaanyị mere ihe jiri kọọ ya ụdịrị ihe na ọ jụbeghị ajụjụ the necessary question o kwesịrị ịjụ ya mana ọ chọ ka ọ wee ikpe na a ga-ekpe ikpe oge nwoke si yes na ya chọrọ ka ọ wee ikpe ka ekpe ya wee ikpe ụmụnne m tụrụ ọnụ ntị ala this is where it gets interesting. Ọ ya ka nwanne ya nwoke si ya gwara oge nwoke that na ya nyere ya 7 days iji send ya nwanne ya nwaanyị back home na ya kpọrọ nwunye ihe na ya regretịrị mana ọ wụ igwe ka ya rịọ ya na ụdị ya chọrọ iji jiri ya na ọ nwunye gwakwana ya na ihe ahụ mere na o mere o ji ekwe ya ka ọ hapụ iripiti again na ọ lọta mana ọ sị na ya ga-alọta na ya ga-eme ka ọ bụrụ ikpe kpanyegoro okwu ọnụ na ihe nwunye ya mere awụghị ihe ya ga-abịa mewe family involve ka ha bịa maga okwu because ha ga-eso abịa mpa ya ga-abịa nwanne ya ga-abịa na ọwụ ihe nna ya ga-abịa ije ahụ na ebe o meghe ka ọwa ikpe na abịa ikpe ya bịa kowe ihe segara ya na nwunye na ọ ga-ebute a lot of problem nsogbu ga-adị na ọ jụọkwa nwanne ya nwaanyị ihe o mere ọ ya ka ya mere oge nwoke expect iju nwanne ya nwaanyị ihe na ya kwuru na fon ọ jụkwa ihe ọka kwechiri na ya ga-ekpe ikpe na ya ga-akpụrịrị ụmụnna ya abịa ụmụnne ya bịa ya wụọ na ọha na ya eji esere nwanne ya nwaanyị na pikchọ ta esi jie bandage ebe niile na ka adịshọ na ụdịrị ekwe ihe ahụ a ga-eripitkwa onwe ya again na ọ ga-arịọ ivu ya onwe na ọ kparịrị ya na ọ kparịrị na-agbanyeghị na ya na ya bụ agwụghị ebiri because o nwere opportunity lụọ nwanne ya nwaanyị ofilie na ya ga-agwa ya okwu ọ tere ya mana ya wụrụ onye ọzọ na ya ga-ememi na ya ga-eme ka eme ka ọzọ na nwaanyị mba nnọọ ya sị oke ya gwa oge nwoke na 7 days ka e nyere na ekwucha na ihe ọkọga adị ha ya amacha ọcha achọghị ịma ihe ọ na-akọ 7 days agaala nwunye ya lọta ya kpọọ nwunye na fon sọ na ọ lụchana ya ekwuo ka ya bịa kpọrọ nwa ya nwoke na nwunye ya agbanyụọ fon na ntị na ya adịghị serious na ya wụ useless man ya emenwe wit nwoke ibe nọọ nga ya nọ ka ọ na-apụ ụka na-apụ ya jụọ nwunye so ihe a nwanne nwoke kwuru ọsị ya ka a bịawa n'ikpe ga-ekpewe ikpe ọ gwa ya sị ihe ọbụla nwanne nwoke kwutere na ya nọ na ya na-emewe na ọ nwoke ibe nọọ nga ya nọ ka ya na-apụ ike na ibe na emewe wit nwanne ya nwoke ya so oke ya gwa oge nwoke so ngwa na nsogbu anọ na the 7th day ka ya cheke ihe ọ mara na ọ bụrụ na echi ya na ụmụnne ga-abịa na ya ga-eme ka ọ mara ọsị oke echeke the 7th day mara Wednesday ya gbaa na fon gwa sị na 7th day from today ya gwara ya nyere 7 days na ọ mara na Wednesday na-abịa abịa na ya ga-akpọ ụmụnne ya abịa diọkpara nne ga-abịa mma ya abịa mpa ya bịa na mmadụ atọ ya ga-akpọ abịa ije ahụ oge nwoke asụ oke nsogbu anụ na ha echeghị ha na nwaanyị mba nnọọ mza ya laa ga-agwa mme ya kọwara mme ya kpọọ mme ya na mpa ya na diọkpara nne gbotowara ha ihe ya na-agabiga n'aka this woman na ihe nwunye na-ekwu n'isi ha n'ihi na ha si alụ onye obodo ha na onye shi obodo ha na ọ wụrụ onye ha na ya alụkwala na onye shi obodo ha na o megide na digide durite ngalugbo ene okwu n'ugbo ọnụ lekwa ihe nwunye na-ekwu gbasara nna ya na mpa ya na ọ bụ onye nshi na mpa ya ihe mpa ya na-agwuo na ọgwụ ọgwụ ya mpa ya gbotowara onye ọzọ ka ya mere nna ya mere mistake ga zuru mere ikpere eji ekọkpọ n'ime mpa ya etie si Chineke nna bi n'eluigwe na anọkwa na gịnị yes na ọ bụ onye obodo ha si alụ na ihe nwunye gwara ya gwawa mme dat na ote mme na-eshi ejike na nwunye so ote mme na-eshi ejike ga-ekwu ụdịka ndụ obiri na agbọbịa na mme ya wo mme onye araba nkụ na-ekwu okwu senior brother dat na mpa ya riri senior brother rie ọnụ ya mere senior brother na-eji eme okwu ya na ha okwu na family olesa ka mpa ya kwuru aka agadi nwoke kwuru na mpa ya na o kere mpa ya na o riri senior brother edewere onwe were eme ya si ihe o mere gị na o mere senior brother eme ya wee ru ọsị senior brother ya chịwa na diọkpara nne ya chịwa chigide chigburucha onwe si anyways ọkọ magburu onwe ya n'ihi na ọ bụ onye obodo ha mgbe e kwuru ngala na onweghị okwu enwe mgbe okwu eji agwa okwu n'ime mmụlọ na nsogbu anọ na ọ bụ onye obodo ha kwugo ihe na ebe nwanne ya nwoke nwetara onye ọ na-alụ nga ha si na ọlụ onye obodo na ọ lụọla na onye obodo ha ya kọchara ahịa na-agabiga n'aka nwunye bịa gwa ha si na nọọ ihe na ihe sere nọ na okwugide everyday ihe ọ nakpọrọ ya wụọ nọọ ya mezina family involved ya wepụka family ya n'ọnụ ya ọnụhụ o jikwere that very day ya lọgara lọta ọ jụọ ya si elekwe mgbe eji eloge na elekwe mgbe eji eloge bitekwa otene oshibite
even though na ya wụ nọ so wepụga aha family nọ ọbịa kwukwu okwu a n'ụdị ọzọ kwue n'ụdị ọ na ọ fụziri ofu mee ma mpa ya involve mee ụmụnne involve ya ejiri kọzie ihe ka ya ejiri were iwe kọọ ezigbo ihe enyi nwoke kpokpụrụzie mgbe e gbuchara ilu ogbotoro n'ala ego gafe efe ma bụrụ eti na moto wee ụlọ ọgwụ na dị ọkwara nne ya gara bịa na nwanne ya nwoke nọzi n'elu mara ejinugbo mana e nwere ihe daga na nwanne nwoke sị na ya kpụrụ nna ya bịa rịọ ha ka a kọndishọn ha wọnụọ ya bifo nwanne ya nwaanyị esoro ha lowe mana awụ na ha ga-ekwere biko duru ya gị ije n'ebe nwanne nwunye ya na-achọghị ịma ihe segara ya na nwunye na ọ chọrọ ka ya kpụrụ mpa ya kpụrụ mma ya kpụrụ nwanne nwoke bịa ikpe abịa gbaghachiwazie ihe nwunye ya ụkwanụ nwanne ya nwaanyị na-akọ nne na nna ya ihe o ji ha otu o si were ha kpọfuru na nsogbu anọ na ha duru ya gaa n'ihi na very day ka nwanne ya nwoke kwụkwa anọ ihe nwanne ya nwaanyị kwuru n'isi ebe ọ chọrọ ka ha ekpe ikpe mma ya sịrị ili ha niile ejikere agawanụ na ha wọchasha that very day oge nwoke na-egiri na-akwakpo aga kpimkpimkpim aga kpimkpimkpim ya ebido okwu na ihe eji si oge nwoke kpọọ nne na nna ya kpọọ nwanne nwoke bịa ebe awụ ka ya nye ha kọndishọn ka ha hapụ igburie nwanne ya nwaanyị na ụdịrị ihe ọ kọrọ na-eji evidence ya were ihe mgbe oga na police station eme ya arrest nọ na steshọn ka polisi shiela ije ha mana ya ma ihe ejiri lụọ azụ okwu egwulekwucha papa ya ajụwa oge nwoke ụkwa ndị nwanne nwunye sị na nwanne ya nwaanyị gwara na ya ihe mere nụ di ejiri kọ ya ụdịrị ihe ọ gwa ya sị ihe ọ sọrọ nwanne ya nwaanyị mee na ihe ọ sọrọ nwanne ya nwaanyị mee na ihe ọ sọrọ nwanne ya nwaanyị mee na onwe ha ga-eji egbu ya like that. That's okay. Na ihe ọ na-akọwa ugbo na ọ chọdịghị ịnọdụ atọl ihe o mere nwekwara ike dụọ ya ọdụ adị ama because mmadụ abụọ lụgụ ọgụ kwesịrị ka agwa onye na ya sị in the first place na ka ife ka asị ọgịdị wụ ihe ahụ gịnị wụ ihe ọwa ọ ga-eme a ga-asị gị aka eji gbuo ya ọ ga-eji egbu ya ụdịrị ilu ahụ mgbe ka eji gwawa oge nwoke sugbuo ka ya ghọtara ihe kpatara nọ nwa ha nwaanyị nwanne ya nwaanyị jiri nwee bad habit ha na-elegiri ha anya ma ọ fọzikwa ịkwụsị ya na ugbu a ka ya ghọtara ihe o ji dị nwanne ya nwaanyị very free n'ọnụ ikwu that na ivu ya onwe nọ nga n'ugbo na ọwụghị nna ya mụrụ ya na mma ya hụrụ ime okwe ha gwa mpa ya na ya rụrụ ime mpa ya lụọ ya na ọ na-esere gị na mmanụ gụnwa na mmanụ okwu mgbe niile gị na mpanụ sewe na ọhịa mpanụ na-echipụ in na ugbu a ka ya ghọtara ihe kpatara na o ji dị nwunye very free wụkwana nwanne ya nwaanyị n'ọnụ very free dị ya light n'ọnụ ị na-ekwu ọsọ oge nwoke akụta sị ọsị gịnị ọsọ lekwa nwanne ya nwaanyị ga-ajụwa na ọ sị na m naṅụ ọwụ gị awụ ya mụrụ na onye ikpega nna na ọwụ ya mụrụ na mama unu rụ ime ṅụ o kweghị ekwute mpa na alụ ya na afta ọ lụchara ka ọ matara na ọrịa ime na ivun mgbe unu na-eto eto na ihe na-esere mama ṅụ na papa ṅụ ọkwa ka ya ịnọ n'ike ugbo ha ajụọla ṅụ oyi ngwa gezie ntị ka ịnụzi ihe mere na ya ejiri gbu ya ilu na ọ sị na papa ya wụ onye nshi na mpa ya na ihe mpa ya na-agwuo na mpa ya na-agwuo pepero na ọ wụ nshi mpa ya denwere onye ọzọ ka ọ gara aga zuru by mistake mere ikpere mpa ya ji ekọkpọ n'ime oge nwoke asị ya sị o chere na ọgwụba na ote ma mmanya na-eche ejike ga-ekwu ote ndụ o biri mgbe ọnwa abụọ bịa na mmanya na ebiri ndụ mmanya biri ndụ araba nkụ na o lekwesịrị ọ bụrụ da ya nọ ngalugbo nga na ọ bụ onye nwunye ya si dat na mpa ya na ugbo ewerela ọgwụ tọṅa ya megha ya tọṅa asacha laa n'iyi na ọ ihe agadi nwoke kwuru na-eme na okwu ya na-ehe odo wọta n'ụlọ ya ivu ndụ na ọ dị ọkpara na ihe nwunye na-agụ mgbe mgbe niile na nwanne ya nwaanyị ke ha anọghị ngalugbo ene na anya mmakpere na ya ga-alụkwa di kawa nka na ihe ya ga-eme n'ọrụ ndụ onye nwụrụ anwụ aka ya mma na mgbe niile nwanne ha nwaanyị wee iwe ụdade famili and na ọ na-ewute na famili ọ dadere wụ famili kwụrụ isi n'ala na nwa ya hụtara ya chọrọ ịlụ shi from another state na ha anaghị alụga from that state na ya chọwa nwaanyị n'obodo ha ya chọtakwana nwanne ya ụkwanụ nwunye taa ha hụta ya na nwanne ya ọ wụzi onye ga-abịa laa ya n'iyi ndị enu kwadoro ka alụ ya because of obodo eshi na ya wụzi every time nwanne ya nwaanyị ga-ekwu otu kwu abụọ ha bụ ikpe nna ya onye nshi mgbe ụfọdụ tete n'ọrụ ọzọ ya hụrụ mpa ya ka o ji mma achụ gị nakwa ya gwara na mpa ya onye nshi ya amaghị ihe papa mụrụ ya mere ya the day ya mere introduce na mpa ya nabatara ya na the day ya kpọrọ ebịa n'ụlọ na papa ya nabatara ya ruo ngadugbo na mpa ya ekwuba okwu ọjọọ n'isi enwebeghị ya kpọrọ ikpe ma ọ fọzikwa mmadụ bupụta famili ya anweta shamanya ya ọnụ ya agabaga ripọt ọrụ mpa ya silekwa ihe nwaanyị ọ nọsọ m lọlekwa ihe ọ na-agwa m ya ekwubeghị
na ọrụzie ka mgbe niile ya wụọ nọ ya seriously na emezila dis na ekwuzi na dis na wepụ ọnụṅụ and na ọ na-egwute na ọ ndị nabatara ṅụ ndị chọrọ ṅụ bụ ndị gụghere ṅụ ụzọ ka ịbata ọ ndị na-abịa gbafure nwunye nwanne ya nwaanyị anọ ya were iwe kwụọ ya ihe wit iwe na ọ chọghị ịnụ paatị ya na ihe kpatara ya ghọtara ihe mere nụ agwa ọjọọ ihe gbasara anụ ụka tụrụtụrụtụrụ n'otu ogbe ya na ogbe na n'otu ya shirie na pipụl ma ndị nebo ha ma enweghị chi ya gara ọrụ ihe ya nọtara ego ya nọtara pipụl ma echi ya zụrụ akwa ọhụrụ yi pipụl echi ya nyụrụchi pipụl mana ya na batrum anyụghachi na ugbu a ka ya matara ihe nwanne ha nwaanyị ọnụ ya ji wụrụ fọnel ya ewe na-eji ọka okwukwu ọhụhụ okwu na otu ochi dị ya fri nọ na ịbịa na-akụ dat na diọkpara nne na ọwụhụ nna ya mụrụ ya na akpịrị elu na ọwụ otu ochi dị ya fri ofili na ihe ọ na-atụbarị ihe ọnụ na-enweghị ọpọchuniti ịzụ ya hụ karata ahụ kọjọọ ya na o buru ebịa n'ụlọ na ya ahụ na ihe kpatara na ha ji mee ignọọ ndụ ọjọọ dị ụta epuo nwanne ha nwaanyị n'ime kemgbe okwu n'ukwere taa o nwebere mgbe ọ jụrụ sị ọgọ gịnị ka nwanne nwaanyị mere ma ya gwara ọ chọdịghị ịnụ n'ebe ọ chọrọ ka akpa ikpe na-ekpeli ikpe nwaanyị mba nnọọ mza ọsọ oge nwoke anụrụ nga lege nwanne ya nwaanyị lege jụọ ese ọnụ gakwa ihe dị egbu gị na ya tụpụrụla ya ọnụ na ọkọga nọnsens ya jụọ ese ihe a ihe ka ọgọ ya ga-abata ya ya na ha bi na ihe n'ugbo ya gwara nga n'ugbo ọwọ dịghị familia ọwọwụ ihe mege n'ụlọ ya ọwọ ya ga-abata bịa kowe ihe n'ime n'ụlọ ya na-amaghị mgbe mere na nwanne ya nwaanyị otu aka o si ekwu onye were ya atụja onye were ya fecha na ihe abịaghị ịrịọ na ihe ha bịara wụ na ha kpakọ onwe ha ọnụ na ha ga-abịa were ihe ha kwụrụ n'isi na ha alụchana na mpa ya agaghị anụ akụkọ mma ya na akụkọ a the same lady abịa achọkwa bak na ọ ya nwaka ọsịrị ọ chọrọ ka akpa ikpe na-ekpeli ikpe na-enwe mgbe ya laikiri nwanne na ọ nwete na onye ka ya laikiri ya chọrọ ịlụ na ọ na ugbu ọlụbeghị ntị ka ya gbara le ma ọka ahụ ọ ga-ekwe anabata ihe na ihe ya bịara bịa ejiji mpa ya na mma ya ka ha hụ ntị ha nọ onye obodo ha ya onwe ekwe na gbaga fụrụfụrụ na akọrọ nwanne ihe ọ chọghị ịma ka ọ nụkwuo ka ihe nwanne ya nwaanyị kwuru gbasara ya na ebe ọ chọrọ ikpe ikpe na-ekpeli ikpe na ya bịaghị ihe na dis woman aga-abịa achọkwa n'ụlọ ya ege na ha kpakọ nwa ọ na ya na-abịa na ihe ya kwuru n'isi mpa ya si good na ọwa ebe ya chere ebe ọ na ọwa ebe ya chere ya okwe na okwukwele ya na nna nọkwa nọ na ihe nwa ya nwoke kwuru ọsọ senior brother nwunye nụrụ ọdụ ihe niile na ya sọrọ otu a ka ọ ga-ewe ọnụ na-ele ole nwanne ya nwaanyị ole nwanne ya sị ya na ọ achị na-atụgide ya achị mana ote nwanne ya nwoke si daa ahụ ajụọ ya gosiri ya dat na eziokwu a na-ama ya ama ihe ewe ihe mere mgbe ya ọ ya na ha bi ya nwee otu ya na ha shiri let ya nwee bịa kọwa akụkọ ọ pụtara truli na nwanne ya nwaanyị kọrọ ya ndị ọ ihe mere mega n'ụlọ nne na nna ya n'oge nwoke ekweghị ekwu okwu ọ nụrụ ga-achịrị kii moto sọgọ ya na ya na ihe okwu na mgbe ọbụla ha dị redi si na ha bịara iwe ihe ha kwụrụ n'isi nwunye na ya ga-anabata ha na ha ga-akpakọ nwa ha ọnụ mara mgbe ha dị redi bịa na ya na ihe ha kwuru na nwamba nọchiri kii moto pụọ na ya nọzi 2 days ago nwunye ya na-akpa na ya na-alụghachita ya jụọ nwunye sị lụghachite ebe na nwanne gị nwoke eme na accept ọsọ mgbe ha dị redi na ha mee ka ha mara na ha ga-abịa mgbe ha dị redi na ha ga-abịa na a na-ekwu okwu na ya na-alụgazi ya na-ekwu na ọ na-alụghachita ebe nwunye na-arịọ ya na ya biko na ya emene ya mara ihe ugbo ya mara ihe ọ na-achọzi ịhapụ ya na that day ha lawara na nwanne nwoke lọta na ọwụ ha obere ihe na nwanne nwoke na-agwa ya na ọgụdụ na mmadụ eji ajụ end na ya ga-eji aka ya end ya na ha ga-abịa nara ihe akwụ na ya ga-eme ihe na nwanne nwoke na-achọgazi ogbugbu na ọ mekwere ihe ebere ọgbaghatara ekwetakwa maka nwa ha ọ bịa kwuecha ọgụdụ na ihe e kwuru na ọ kwere ihe ọ ga-abịa kwuechakwa n'ihu nwanne nwoke na ogbe ole na ọkpa ala ya ndị nwanne nwoke ahụ na-eji egwu this and that ya gwa ya sị ka gbasara nke your own problem na ole otu ihe chidere na ọnọdụ ka ọ ga-adị na nwunye na-arịọ ya na-asị ya biko na ya gbaghara ya biko ka ya lọtawa because of nwa ya nwoke na o kwere maka m na ọrịa ọgadara na ọ na-eto ogologo n'ọhịa ya sị ka bịa gwa m na mgbede wederele ya ụmụnne na ịwụrụ nwoke ibe ya ị ga-akpaghachi ụdịka nwaanyị dị otu a kpaghachite ka gị na ebe ọ biri biwe n'ụlọ dịka dị na nwunye na in fact na ya like dị ya na management ka ya na ebe ọ ji biri na management na even ya nọrọ this girl n'elu na ya na-ewere mmụọ ya spirit ya tụkwasị n'elu that girl ya chọrọ ịlụ na ebe aka uche ya mmụọ before ya rigoro this lady elu na mmụọ ya uche ya niile na ya na jos na-eme imagination ya na onye ka ọzọ n'elu bụ ụfọdụ ya ṅụọ mmanya ya ga-aṅụ mmanya ya ga-eru ya nso na this lady mebiela a lot of things na ndụ ya na ugbu a ka ya na-achọ ịrịkọta onwe ya na m jụ unu na ọ gwụrụ m somebody na manager man the love is not there na ya like the him physical love no management ka ya zara nwoke ji nwaanyị abịazi the lady oziere ya iji bere n'anya na-achọ ka ya kụkpochi anya ya abụọ na m jụ unu na ọ gwụrụ m
na ị ga-anabata nwoke na what this na ị ga-anabata this lady back na unu si ya nabata ya lụwakwanụ bịa mee gịnị. Ụmụnne m, o kwekwele kwucha m sị nna m ya sị anụna m ihe i kwuru, saachị onwe gị ọfụma. Isi the love anọ dị ya sị enwedị mgbe love nọ na ọ ka azụ onye lụrụ nwaanyị. Likeness anọdụ ya sị ọnọdụ. How many years kunu na-ebirili ya sị ha na-agala 3 years and now. No love, no likeness. Ya sị ote ya gwara m na ya manage ya nwaanyị mba nụ m na-ajụbisi ya la manage this lady manage. Ụmụnne m, ike agwụ m amaghị m ebe m shi abata ha, amaghị m ihe m na-ekwu ekwu. M si eme na aga m agbatụrụ ya ụmụnne m, aga m agbatụrụ ụmụnne anyị enwe ihe ha gwara gị were mere okwu. Amaghị m mgbe ọ sọ love anọzi dị ya like na ọdịdị mgbe ọ dị mbọdịrị na management na ike agwụ m, amaghị m ya m na-ekwu ekwu. Mgbe ụfọdụ nwere ike gaa lụọ nwaanyị enweta ị mahụ this lady ọ mahụ gị, mana ọ wụrụ onye agwa ya dị mma, wụrụ onye karata ya dị, wụrụ onye azụrụ azụ, with time ị ga-ahụ reason to fall in love. Mana after how many years ifu ndị na-amụ na nwa nwanne nwoke sị no love no likeness na ọdịdị ha dị rute na ihe na ọgbakọ ganga ugbu ene. Ụmụnne m, ọkpara m ọnụ ọ ya ka m bịara gbotere ọnụ ọsọ unu gwa ihe unu si eme na ọ wụrụ gị ị ga-anabata onye dị otu a na nwunye gị lọghachita back gịnị ya bebiri because gịnị nwanne nwoke emere ebe ahụ abagazi ya, ọ hụtaziela ụlọ di ya sị ebe ọ ga-alọta ebe ọ hụrụ ụlọ na ọha ọ na-alọtazi ugbu a ịbịa bịa hụzie nne ebe lewe nne di ya wụ mama ya after ihe na ọ gwara ya, bịa lewe papa ya after ihe na ọ gwara ya, lewe nwanne ya nwoke na ọwụ naanị ya ga-alụ ha na after ikpe ahụ nwanne nwoke o injinia ka ọ kpee ya emechawa kpee sọkwa ịma ihe bụ sego okwu ọsị ya na ọ nwoke na ibe ugbu a na ya na nwoke dị n'ibe ya giri channel ọ na-arịọzi ya because ụlọ nna ya abazi ya echefuo na ya buzo gbaka ụlọ di before ụlọ nna ya. Na m jụdela na ọ wụrụ ṅụ ole ihe ike okwunu kwuru n'ere oke ọka na-ebute ekwucha echefu, ọwa oke ọka na-ebute samsam, ọwa ote m shirikwu ya wote ka m shirikwu mgbe niile ire atụkpụghị n'ọnụ. Onye oke ọka, onye oke ịkọ ọnụ, mgbe ị na-akọ ka ị na-afọcha onwe gị, iwuru onye na-akọ ọnụ too much